njikọ ka ekene m unu, Anambra ekene m unu, Igbo bụ Igbo ekene m unu, Nigeria come on. Anyị ga-ejezikwa ụmụleriyo, anyị ga-ejezikwa aja ala na heji ma ọfọ wee bịa nkiri mmanwụ, heji ma ọfọ nwodo, heji ma ọfọ nwodo nwa mmanwụ, heji ma ọfọ nkiri tọ. Anyị ga-ejezikwa ụmụleri gara gere, anyị ga-ejezikwa aja ala na heji ma ọfọ wee bịa nkiri mmanwụ, heji ma ọfọ nwodo, heji ma ọfọ nwodo nwa mmanwụ, heji ma ọfọ nkiri tọ. Ibu okome ọkwa mmanwụ obodo mo anụ gbọnwa mara ọsọ elu anụ gbọnwa mara ọsọ ọgwụ agba. Udele na-ebe akwa na mmiri na-ezu ama ugwu ihe, onye ka ọ ya ama udele ama. America bụ Igbo, ọ ya ka America ji sikarị ike karịa onye ọbụla. Nwere onye fa na-eme ife, fa na ịfụrụ ka ndị Igbo si eme, fa na-eme ife na-ele ele, fa na-azụ afịa n'akụkụ ugbo. Onye bụ America, onye bụ Igbo. Anyway, ha sị m onye nwe amadụ ma ọbịa ka nkọwarị ya ka ọ ghọta. Anyị ga-agbasa aka, anyị ama nọrọ jos n'ọnụ ụzọ ndị ọzọ anaghị Igbo Onowu na-ede ebe a. amadụ m afọ ya bụ agụcha anya ihe ka esi enwere onye ga-akụzi ife isi ọbajize na vidiyo fanel anya nke eti pachọkwu nkụzi ebe pachọkwu nke ụmụ nwaanyị kụziere ka esi ama akwa ka esi eke ịcha mana ya nwa na onwe pachọ ịdị ka anyị anyị na ha mekọ ndị ụwa tụ anyị Ndị ọha na eze na diaspora niile ekene gị the Vice Secretary, ndị Onowu ndị Anambra steeti ekene m unu, ndị traditional prime minister n'obodo dị iche iche ekene m unu, Onowu Abagana ike ndị Igbo na-eri ji ọgwụ taa ọ wesị na ka afụrụ ara na-eru mkpu ka ndị Naịjirịa na-emechicha ife niile ndị niile emechicha ma ya bụrụ n'otu ya Onowu mgbe anaba na Igbo bụ Igbo ka nwoke bubere anụ bụ ebucha ute na adara mgbe eji isi ukwe mụ mma anyị eriri eri ya bụ na ndị Onowu Igbo na ọrụ nwa bụ ndị ji eziokwu jide ọfọ wee na-ekwu ka ọdụ nwoke mma ka ọdụ nwaanyị mma. N'afọ Onowu Abagana anyị na-asụ unu gịnị Onowu ọ sị na ya nwe ọjị Onowu Abagana na support biko Onowu Abagana anyị kelere na ọdụrụkwa n'isi omenala Ndị Onowu na ya na oje atụọrọ anyị ndị Onowu na-atụọrọ anyị
ụmụnụ zuru ife nna m pablik onye mere ife nna ya mere alụ ọkụ apịrị nwata na akụgele onye ọkụ nyere n'aka menyere ọkụ na egbe ebele obodo onye si eboge anyị na-arịọ Chukwu nye anyị ife anyị ga-eji anyị ya gbafue ndị na-azụ ahịa na-aga ndị nkụzi na-aga ndị lọya na-aga na ibe Chukwu sikwa n'anya ụwa bụ ka anyị bụ mmadụ ibe anyị n'anya ife ịchọ ka emere imere onye ọzọ onye ahụ ebere aka maka na anyị nwere ndị Chukwu rọpụtara rọpụta anyị nwere enyi anyị nwere na Baịbụl ebe a ga-ebute ya na ndị gaa ndị chekwa ebe a ka anyị bụ ndị ga-esi adịlo ụkwụ anyị bịa ka anyị ga-eji na kọmakọrọ anyị ma ọ chọpụ ma alụ ma ọ bakara ga mọzọ gara kama anyị ahụ bakara ha ntụ abụ ụgbọ amara n'anya ọbịa ijere n'obere mmanụ agbara ọgbọ aka kpara ekwe ijere mmiri ara esi na ndị gara elu nwata tụọ ndụ amaka ọkụ chọtara ekete na kụnyere ezi odobe maka ọjọọ maka onye mmeri maka Anakwenze ma Anakwenze seta Anakwenze bịa tọọ ndị seta Anakwenze bịa tọọ ndị ndị Anambra niile bịa tọọ ndị ọ gachara anyị mgbe ọma aba ike oyi ụgbọ abụ were abụọ ndị mmanya so onye ka anyị nọrọ ebe a na efu Onowu onye ọgba onye ka anyị bịa n'ọnụ ndị ọgbụ ya emezi ka ebe ọnụ onye
Organization, Adibo, no, no,
I will say that wherever our global president, Dr. Nwachukwu, Anakwenze. But I think I know that everybody of the center, and when you try people are in the area of America and the center, over the new one, I think I look at something where it's where we go to I think I'm going to be able to center. wherever the center now, we can look at this now, we can see all the differences. Wherever they are talking about, we can look at the rest of the country. Don't be better than Council of the Nigeria, Enugu State Chapter. As from the campus in Boro. He had a little time when I knew. When I knew when I knew Barbench, what's not a random. Open a door, then I knew what was that. For informer, I was not a little man. Within a man, within a man, within a man, you may say what you know what you are. Oga abinci bakwanye da yi nuna lokacin da yi a da nuna ba. That's not a line of my just to be on my own. Now, you now come mahadum. In Canada, Suka, in Kapa, University of Nigeria, Suka. You know, only the same you go and never know. Onowu, Okalamo, simple fishing, Napa, where Tontonana, Ndekuno, Ndigo, only for their multi-billion naira project. Only Tontonania, Abagana, even for Center for Igbo Studies. Thank you. Abagana, the commander of the strike force, IDPO. I said it before. Principal, maka ịwaji Onowu asịna ekele gị arasịa gị biko NASA, Secondary School, Abagana, in our education, especially to know whether you come to our school to establish a legacy. I the director of vigilance Abagana, the commander of the strike force Njikoka, Nando Supan, Onowu Anambasi, Fagaluso Division, show force that is all Njikoka. We can't talk to you. Il faut que nous quittons le milieu. Onye na kodinye igwe de kwoku bo profon bo Reverend Father Hillary ya we mepela anyi mmemma we gwe ni gweku we dokwa na aka na ntị ọ bụ na ọ banye se na wura ya ọ ga-apụta ebe a we kwokola anyi Olise bi n'igwe onye nyela Onowu ndụ n'oge anyị gaa na n'ụlọ ụka anyị gasị dị iche iche anyị na-arịọ mgbaghara na-asị onye nwe anyị mee ebere maka oke ọchịchọ nke onwe anyị na-enweghị mmadụ ibe anyị n'ihe ọbụla anyị na-arịọ mgbaghara na-asị Kristi mee ebere maka okwu ọjọọ niile enweghị ndidi ịkpọchi obi iji ịgbaghara mmadụ ibe anyị mmehie ya anyị na-arịọ mgbaghara na-asị onye nwe anyị mee ebere ụmụnne ka anyị ga-enu ntị wee nụrụ okwu nke si na akwụkwọ nsọ n'akwụkwọ nke Deuteronomy
n'ihi na Yahweh bụ Chineke unu na-edubata unu n'ezi ala bụ ala nke isi iyi na mmiri iyi na ọ bụ mmiri si n'ugwu apụta na-awụnye na ndagwurugwu niile. Ala ahụ na-eme ọka na bari na osisi pomegranate na mmanụ aṅụ nke ukwuu. N'ala ahụ agụ agaghị agụ unu ọkụ n'ugwu ya niile. Unu ga-enwetakwa n'ala ahụ ihe oriri ọbụla unu chọrọ. Unu ga-ekelekwa Yahweh bụ Chineke unu n'ihi ala ọma ahụ o nyere unu. Lezienụ anya ka unu ghara ichefu Yahweh bụ Chineke unu. Unu ahapụkwana idobe iwu ya niile nke m na-enye unu taa. Mgbe unu nwezuru ihe niile unu chọrọ iri, wuchakwa ebe obibi dị mma. Mgbe igwe ehi unu na igwe ewu na atụrụ unu na-amụba, ala agwọ na-adị jupụtara, onye nke siri n'oke nkume gbapụtara unu mmiri na-adịghị, onye nke jiri na nna nna unu na-amaghị wee zụọ unu nri. Ya mere kpachara n'anya ka unu ghara inye-eche n'obi unu maọbụ n'ike aka unu ka unu ji wee kpata akụ ndị a. Kama chetanụ na ọ bụ Yahweh bụ Chineke unu nyere unu ike ịkpata akụ na ụba n'ihi na ọ kwudosiri ike n'ọgbụgba ndụ ya na nna unu ha gbara okwu nke osebụrụ ụwa. Ihe akwa ihe enwe ọ kachasị ala ubi nke o nyere anyị ka anyị na-eme mmemme ikwute ji ọkụ ya n'ụbọchị nke tata na ngwuru Onowu nke Abagana. Anyị ncha niile so n'onwe aṅụrị, ndị Onowu niile ndị ụka niile nọ na Abagana so na-enwe aṅụrị a maka ala ubi anyị emepụtara ihe oriri ka anyị ji azụ ahụ na mkpụrụ obi. Ka anyị rịọ arịrịọ kpee ekpere maka mmemme a n'ụzọ pụzuru iche. Anyị na-ekele gị maka onyinye obiọma gị dị iche. Anyị na-ekele gị dịka anyị si mee ka aka ọrụ ọgwụgwọ anyị pụta ihe anyị kọnyere. Dị mma nke ndị nọ na mba dị iche iche ụmụ ogbenye mee ka obi anyị ghere oghe n'ebe ha nọ. Kụzirela anyị ịgbasapụ aka nye ndị ọzọ onyinye dịka isi na-agbasapụ aka were na-enye anyị. Nna nke eluigwe, nyere anyị aka ị na-eso ụkpụrụ nke di nwere anyị Jesu Kristi ka anyị wee meta mkpụrụ nke ndụ ebe ebe maka gị bụ onye kere anyị na onye okike nke ihe niile dị n'elu ụwa tupu. Ekene dịrị gị dị nwere na Chineke anyị ruo mgbe ebighị ebi. N'afa Nna biko ndị niile ji bagiji wee mme mmemme a biko ife anọ kịta ekpego ekpere ife ọzọ bụ ịwụ ọjị dịka omenala Igbo si dị. Site na mmiri aka biko ka awụ ọjị ka ebe niile wee bido. Anyị na-anabata Justice Ikama. Biko ndị ọcha eze biko unu nọ n'ebe edoziri unu. Canopy a bụ Chairman and Secretary of 40 wards na Abagana and Executive of Welfare Union, Executive of the Town Union, and Chairman and Secretary of the 40 wards. All of them are welcome here, please. Daluna. Liam, biko unu nọ n'ebe a na unu nọ n'ebe ndị The right you can bring it to us now.
eti egwu ịka dị egwu. Ladies and gentlemen, all of us all I have to do is the administrative head of Abagana, Nabata. I'm going to say why I have the new. President Abagana, we na Anambra ina ya nko ọkọtọ ndị ebunyicha imepụrụ iche ọdụ Onowu Anambra niile ha zuru ezu nkọ onye na nọrọ ịmanụ nwere katara ya pụrụ iche n'ebe ebe ezukwuru Onowu enweghị ọjị ụdị dị iche iche dịka onye isi administration Abagana nọ nkọ ichere n'ụbọchị n'ọdụrụ obere iji agaba site Onowu anyị nwere ya Igbo bụ ịba mmanụ ndị Onowu ekele emu lienu zụọnụ Abagana igwe lienu zụọnụ ụmụ anyị azụ anyị ebiju m afọrọ nne ka m na-abata ebe niile bụrụ ụzọ mma igbubulu onye ọbụla amụ wee na ụkwa agwọ nsọ ya mbụ anyị na-eme ihe kwa arọ ana anyị na-anata ndị nọ n'ezi na-abata anyị na-elu ụfọdụ otu elu uju Onowu Abagana and ọ na-alụ onwe ya ụka si all the way from US every year dana ka esi eme anyị wee dịka anyị kwuru onye bụrụ ọnụ nkatọ onye asị bịa yie ọ bụrụ ndị alụ ada ọ dara omeme onwe maka na Onowu Abagana na-akpọ aja n'igbo so na tosaki ọ sịrị ya ya ọkụ ka anyị bido Onowu na Anambra State Government. Ndị Igbo sị na ọchị eze ga-ebe n'ahịa Onowu Abagana ngwa bido onye na-ekezi ọgụ President General. Oggi nke pụtara mgbe na majikọrọ ndị Igbo. Mana biko ndị ụkọ
Onowu Abagana afọ ime na anyị ikwala Onowu nwata ji uri ọdụ nwa ọkụ o mere onye mkpọmena onye egbe nyada Akana bakiri mukaka. Pastor Nana Sai is around the Bible. Genesis 46:16. Equivalent English. Jacob. God is Aaron, Ariel, ndị Anambra, Enugu, Imo, everybody. All Fendele, all Chukwu. Abraham, Isaac, Jacob, Kaide. I never alụsị adịrọ na nzu ọ Chukwu si n'ọfịcha mficha ndị ụka na-eji mmiri nsọ efe ma nke a ife aka Chukwu si anyị were eficha ndị oyibo na kpọkụrụzi ndị Igbo kwenu ndị Igbo kwenu rienu ṅụọnụ ụmụnụ zuru unu ndị Anambra gwekwanụ onye mere ife nna ya mee arụ ife nna m mee ka m na-eme oge mpempe ka m bido n'ebe ife nna m na-eme mgbe kunizie na-eme ndị mmadụ na-asị ọbịkwa Amerịka ka m ji oge m dị 19 ife a na-eme ba m n'isi ya ka m ga-emerụ maka ọbụla na ọchịchị nna nna m nna anyị nke ndị Abagana ma nke ndị Igbo ma nke ndị Anambra niile ọkụ ọgụ ji na nwata na-akpọ gị ya onye ọkụ nyere n'aka ọrụ onye ọbụla ọkụ a na-ayọ Chukwu ka ọ bịa ebe a nọnyere anyị taa ebe dị sọ na-asị ebe efere ugwu fere onye si ya ebere egosi ebe ọ ga-efe ndụ mmiri ndụ azụ iyi acha na azụ agwa ndụ ọka ndụ anụmanụ ọka akpa na anụmanụ anwụrụ ọ ka Chukwu si sị ka anyị na-ekpere na-asị a na-ayọ Chukwu onyere anyị aka ebe bere ugo bere oke si dị ebere gosi ebe ọ dị ebe Chukwu pụrụ anyị ụlọ Chukwu bere anyị aka ekpere Chukwu ka anyị na Chukwu nye anyị ife anyị ga-eri ife ga-eri anyị ya gbafuo anyị gbue n'iru ọ bụrụ mma egbe na-azụ ọ bụrụ mma gbue n'aka nri n'aka ekpe ọ bụrụ mma bụrụ ngozi ngozi ọ ga-adị nwoke mma dị nwaanyị mma ọ ga-adị onye okenye mma dị onye nwata mma ọ ga-adị onye gịnịgị mma dị onye ogologo mma ọ ga-adị onye ibu mma dị onye gịgịrị mma onye ogologo dị onye mkpụmkpụ mma ife onye ọbụla chakwadịrị nke omenala kwadịrị ndị na-azụ ọchị ọdịrị ụzọ ndị Onowu unu na-achịta anyị ndị eze unu na-ezetara anyị ndị na-eti egwu ọ ga-adịrị ụlọ mma ndị inyom na ndị na-agba ọrụ ọ ga-adịrị ụlọ mma ife onye ọla na-alụ ma mekaniki ma abịa ka ọ ga-adị mma onye nọ ebe a tata ga-alata gozi ife ọbụla anyị chọ ka Chukwu mere ebulie n'obi maka awacha ojii a ife ga-eme mmiri akụ ga na-eme ebe a taa ka Chukwu gozie mmadụ niile ebe a nye onye ọbụla ife ọ chọrọ ka Chukwu ụmụ nwoke n'ebe anyị nwere nwunye ka Chukwu nye nwere nwoke nwaanyị ụmụ anyị ebe anyị nwere dị ka Chukwu nyebe anyị ka Chukwu gozie ebe anyị nyebe ụmụaka na ezinụlọ ka di na nwunye ya na-ese okwu na-alụ ọgụ na-eje na atọ ka anyị ghara inwe divọs Chukwu nye anyị ụmụ anyị zụta ụmụ ka ụmụ nwaanyị zụọ anyị ọkwado ife anyị chọrọ ogologo ndụ na-arụ isi ike akụ pụọra ka River Niger ka ọ dị ka Atlantic Ocean akụ dị mma achọrọ unu bata ụkwụ ụlọ njem ya ka unu ga-eje na ụkwụ ama kpọrọ unu maka ọchụ ọkụgụ nwe alụ ọkụgụ nwe nwe ọsọ mgbakara ga ma ọzọ ga-aga kama ọzọ ga ọbakara na-aga unu ga-adị ka echi echere ala ala unu ga-adị ka echi echere ala ala oke dibịa chụ aja dịkọchi ndị mmụọ n'aka dibịa gba aja bụ ndị mmụọ n'anya dibịa rijuzi afọ ọgwụ agbara nwere aja ọbịa alụsị niile ka a na-ama akpọte ntụpụ agụ na-aga obere ma ọ dị mkpere
ugbele chọkọrọ na chukwu ọtụgharị anya ọda ijele na obere mmanụ agba na ọgbọ akaba na-ebu ijele mmiri a na-esi na na-erughị elu nwata na-ebu n'izu amụtaji ọbara nwata tụọ nyọ ebe ụgwọ eji ya anya ọha ịmasị ka Onowu Abagana ndị mmụọ nsọ ejide ebe a agbakọkụ pempe a na-ekechi ya n'akwa ịgwa na-atụ afọ mkpụrụ ụzọ egwere afịkọ na ọ na-azụ na arụrụ anyị mere osisi gba ijiji gari ọnya ka ndị Igbo na-agbakọ ofufe agwọ na-atụ mbe ọrụ eze ka ọ na-ala n'iyi oche ọgbara dị ụmụ akwụ elili ka egbugbu bọdụ gbugbu ma onye kerie na ngwa anyị n'ike oge ma ejiri anya ikuku nyere ndị iku odobe ebe ọ dị ha ịmasị nke ndị Igbo ka na-ekwe ndị mmụọ nsọ ji ebe a ife ọbụla eche ị ga-enweta taa unu gara ije eche na maka na udele kalarụ na mapụzụ nnụnụ isi ekara aka na-atọ ọtụrụ kpọkpọ onye isi ekara aka na-egbu obi onye isi kara ebe obi ọnụ akara aka nọ ebe a n'afa nna nna anyị ka nna gozi afa nna nna anyị ka anyị na-agozi ebe onye mere ndị mmadụ a na-akpọsị Anakwenze bụ steeti nna nna mba bụ steeti Anakwenze bụ atọ ọjị nna anyị ndị Anambra bụ atọ ọjị nna anyị ndị Abagana bụ atọ ọjị nna anyị ndị Igbo niile bụ atọ ọjị a na-ejikwa afọ nke afọ oye nkwọ wee na-agọzi oche Onowu Abagana Onowu Abagana ndị Abagana si m Onowu Abagana ndị Akụleri si m ike ndị Igbo ndị Nri si m ike ndị Igbo ndị mmụọ tie m ọkara mmadụ Hallelujah Onowu Abagana
Isi ala ọcha ofu onye isi Abagana anyị na-asị gị nnọọ ndị Sabas mmadụ na-abọ bịa na erimegwu daalụ ụlọ The President General, when they can Manso, and I said, no. When I can acquire for China, can swear. Oh, I can't tell you what she said. They can acquire the best. They can acquire China for being Later, on passe comme ça. I will do it. SCP President Abagana, Council of Professional. Council of Professional.
Motin, Ebanino, Agulessembo, Agulessembo, Nogolana. Onogolana. Olobai. One million Manandu, PG Abalamda. Oh, yeah, told me. I am a rule of okay, we're done for it. Too far to Dino. No, but engineer, when you tell me where I did different. When a microphone, even Anya, Thank you very much. Thank you very much.
Onowu Anambra State. I would like to know you. N'afa ndị Onowu niile nwere Anambra State. Ọsọ adịghị na mma na-efe. Ọsọ adịghị mma n'oyi. Ọsọ adịghị mma n'afọ. Ọsọ adịghị mma n'afọ. Ebe ịwa ji, ebe ili ji, ntị ya. N'echi ya, ihe ejikwa ji. N'aha ọma. Na ndị isi ike. Adọmaya ahụrụ.
ekwugo m okwu adị na-eche mba biko onye ọbụla dị nke ọzọ otu mgbe mba ka ekwugo m okwu mana bifo mgbe e kwuru okwu igwe abatara mgbe na-asị ka welcome igwe in a special way for gracing this occasion maka na igwe Abagana ara abara ụlọ n'ọgwụ gbamgbam and ebe ọbụla ọ bịa na-apụ ndị afọ ọmụmụ a na-akpọ royal blessing the compound ọ bata ndị na-ebe ọ nọ that blessing will follow them mana iwe igwe anaghịkwa ma ihe yọrọ nke mgbe olosi anyị megide so igwe anyị na-asị ihe dị n'obi mgbe igwe Abagana were anyị wekọ Onowu Abagana ọbụla ọbụla nna na ukwu ụgbọ awụrụ ọ bụrụ ọrụ maka anyị ama mma atụrụ and ife a bụ ife na-emefu ihe onye na-ahata awa isi Abagana onye-elu ụlọ ndị Onowu gara ele-elu ụlọ ndị ori n'ebe a ele-enega anya mgbe ya aka emume awa nchiri. That is why we are here. And a lot of people on their way, when I say that people are going in a special way. Maybe say what if you are walking here in the dinner and my time. Good things of life will never depart from your heart. And if nobody in the church, Abagana Oboda, Abagana Nigeria, will one day come to pass. I don't know when I say Abagana, Abagana Chamber, a very powerful candidate of black, all the pictures, all of us are nice here. Onowu, what is on now? When God has done the neighborhood, I will just God will give you this one. The resources. I don't tell you to achieve your desire. Imagine me, you contribute to the progress of this country. That has been your prayer. In that way, our PC chairman, a very excellent PC chairman, oh God, I am the quarter. Can you compare movement no dignity? Maka governance. On our talk today, very fast right, very fast right, and that is my situation. We very need nature, Maka the quarter. Especially Abagana. I don't know if you know what I'm talking. When I say I was here back, you try, if I'm not here back, you go to the home, you can't go anywhere in the man. I can live and make a letter in Jesus' name. Now you're watching it. Viene la paigua Abagana, nasce Abagana, e potete Igwe Abagana, e te ne qua in morte. Onowu Abagana. The mayor Nchiko. The DG, Abagana, they can buy you. Get it for each other, I don't know one more. He does that. He didn't non-call. Honorable
nke ọta aka igwe ezekwụgbọ ị na-emekwu okwu n'ume ọmụmụ n'ebe anyị nọ n'obi dunu onye na-ekwu okwu dunu abaghị a na-asọrọ ọrụ na-azọrọ wee kwuo n'ọdịnala na-ekwu eke mmiri uwe nke ọ na-adọ megide ọtụtụ ana m ekele Chineke na mbụ onye mee ka anyị bụrụ ụmụ dunu onye fotokwusi ihe ị na-ekwu anyị dara aplikeshọn wee bụrụ ụmụ dunu anyị dị ka ụmụ Abraham ndị Chineke na-afụ n'anya ka ọ na-afụ n'anya anyị wee na-ekele ihe na o nyere anyị onye dịka Dr. Nwachukwu Anakwenze Onowu Abagana ọrụ mmadụ na-ekele ibe anyị ole na anyị ụmụdụ na-anọrọ nkọ ọrụ mmadụ na-eke oriele na anyị ojijike na nwa Onowu. We are a special people by the grace of God. I went to the Chineke no nyere anyị Onowu. Angọs bụ nwa duru. His eminence kanara arịnze ọrụ nwa duru. Ọngụba igwe aka nwa duru. Ọngụba ka ndị ọga n'ọgụ. Onye ọbụla nye na ụdụrụ nwere nne igwe abalị na ọnwa onye. Igwe abalị ọkwa nwa duru bụ onye ọbụla dị ya nke ọ dị blessed. It is a privilege ịbụ mmadụ. Ilu na akwụkwọ nsọ ọtụtụ anyị bụ ụmụ Abraham ọ dị n'ọhụ o nwere ka ọ ga-ewu esi nkọwaba na ọrụ ya so mana ekele ka m na-ekele ibu abalị igwe Chineke ji maka na ọ bụrụ ọbụrụ Chineke ọma nọzi by December of the celebrate 25 years of the throne ọ yọrọ Onowu ayọ wee tie ya Onowu maka na ịbụ emekwara m ugochi ya nna ya ugo nna ya ebegbo omume yọrọ ya wee tie mebe ibe Onowu na-eme so anyị wee na-ekele Chineke na onyere anyị onye na-ekele ọnụ ọ na-arụ ọ na-ejiwola anyị n'ugwu mana ibe ka na-abịa Everyone quality Onowu, Abagana I'm talking for you. Quality Onowu is discipline. In spite of his education, in spite of his wealth, his embodiment of discipline. If you don't like that, then you will discipline. Everybody will be and you will be too old. If over Ghana, all the politics in this night, more than who be humble. Even though you need all the humility, all every money and there's your food, I want to know why it's all these qualities. So now when I am to be a tata, just from here. Moya siya the coach, man on the mock. I don't know. Officially. Wow, Onowu Abagana. Kedena. Ọkọtọ ndị ara amakwa nnaba. Ọkọtọ ndị ara amakwa. N'afọ a, ọkọtọ anyị na-ese kedu n'afọ ya.
Nne nnọọ, anyị bụ mbata anyị, na-ekelekwa anyị. Onowu, Governor Professor Diploma, Charles Ologo, Oríkèlè. Ọdún kèlè yìí, onye ọma niile ị na-alụ na Abagana, ọ nara n'Igbo. Ọ sị m gwa anyị na ọ ya mmekwa mbọ ka gị na-abụgolita anyị
Anambra sons that will bring in investment into Anambra State. Also, also maybe protocol. Our population no September 7. The whole idea is to see how Anambra onye man ka ọ na-eme ome otinye ya na Anambra State ga-abịara akụlụ ụlọ maka na akụlụ ụlọ okwukwe karịa already in Anambra State the governor is doing his best to close the eyes and all the feet. Kama no man ana arụ ọrụ ọ bụ na aka arụsịrị afọ iru ọrụ ọ bụrụ Anambra dị ụkọ ya amata not building the blocks. Ife a na-echezi bụ anyị nwa bụ ndị Anambra umeli ga-adasị n'ekwu ife chọrọ ịlụ na Anambra na biznes chọrọ ibute na Anambra. The issue of security is being tackled. I've discussed it with many people in several forums. And today I want to say it. No one is going to leave them a meeting. I will complain here that this security government has put 10,000 naira a community. And now put here. And you are going to put 30,000. Gọvanọ anyị abụrụ onye ga-abụ okwu ife ọma nye okwu ife ọ ga-enye ya ọ bụ okwu na Onowu karịa ụnya maka ezi asị ebu wee gbada igwe bili. I gave him 2 proposals. Is that I convince the state to do it or not to do it? But the local government were partnership with the stakeholders. I enjoy the effort wherever I will take care of the government. I will take care of it. But now that I never got it, or simply don't worry about that. I will handle it. So, I am not but I don't know qualification. I'm not going to do Abagana. I don't know. But you know what I'm saying? Over here and apart. Na tó ń lo òkúta àtà. Àwọn ìfẹ́ mọ̀tà ní ẹnúgbùgbù yẹn. Ìfẹ́ mọ̀tà ní ẹnúgbùgbù na ẹnúgbùgbù kékeré na Zakibia. Nàìjíríà èkúté ń bẹ̀rẹ̀. N'arọ̀ tuntun. Lápò ìjọ lẹ́yìn àpọ̀ agricultural exhibition. Ìfẹ́ àtọ̀tà ní ẹnúgbùgbù. Ìfẹ́ àlùtà ní ẹnúgbùgbù. All the farmers enwere Enugu ma tupu ọkụkọ kategori ma eji ndụpụ elu Igbo ma ndụpa torotoro ma ndụpụ unere ma ndụpa igwe ịnọdụ ya ofu ogbeji dọnye iru igwe nọkarị ibe enewanye pụọ ọrụ nne obufe n'Enugu wee na-asị na ọkwa na Abagana ṅụ mmiri ya na ọ mezoro Onowu bịa waji anyị na-egwu egwu na ndị na-agba egwu kedu ibu ụlọ ọpakara nwaanyị kedu ibu ụlọ iri na ụmụ etere anyị aga-abịa ele ala nọ Onowu na-eche anya ọtụna nke agba fes Onowu na-ekere ọkụkụ anya ọjọọ maazị ọkụkụ nwa na Abagana o tinye aka na abịa Oputo is all the people who to do more because you have seen the effort you are making. When they go their way, I'm going to God will bless you with the wealth and the riches. You are not moving and I'm going to leave one more. Ine enye onye ọbụla ine enye ndị Igbo ine enye ndị ozi ine enye ndị ọbụla bụrụ anyị n'anya ndị aga ndị bụrụ n'anya ị nwere oke
in Egypt. You are a very big philanthropist. You remain blessed. God will bless your children. Your legacy will remain in the mighty name of Jesus Christ. Amen. If we are the America. Ìjẹ́ orúkọ wọ́n á pẹ́ta ní ìjọba ní ẹ̀ṣẹ́ wọ́n kọ̀ wọ́n ìjọba ní orúkọ bá yà sí ìyá yà láyé ní ní ìyàwó ọ̀fọ́má. Ó dùn lé olóòwò kò yá náà yà lórí ìwé òkú yá nà mọ́tò. Agbo ìdàpọ̀jẹ́ yá nà mọ́tò rẹ̀. Olóòwò mùdùnú náà nà ọ́ dùnú. Lẹ́yìn náà wọ́n ní ààrẹ ìjẹ́rí ẹ̀. Sajo. Kaida Arab na sieba. Bawe ni priest no no yebe bele. Ba uno mbeshi. Wedi bina waka kwa doka una kwa doka. I don't know what to tell you because you are completely as a role. Members of Igbo People Organization, and you got an NGO, made up under the principal of Igbo People Organization, that's a two-mate American organization of the Police That
n'anya n'ụwa niile gba gburugburu. Anwelu akara fashion ihe Onowu Abagana. Ọkara mmadụ ma tupu Chukwu bịara n'ụwa n'ụwa niile gba gburugburu. Igwe Abagana onye ga-ewere ya bụ akara ugwu wee nye Onowu. Kedu ndị na-eji onyonyo? Kedu ndị onyonyo? Aha.
Thank you.